And then you do not bring in a mother into a time to Brubilonia. Neck and the native doctor, Sinoreba, not Barionwa. Manasi can do to my brother. Mbobuni ne yo to O2F. Aputa na fi una aguna. Otu ngina efa. Mambo eji waro maka. Me ha video. Otu ngina efa. Ije pa bu ije na studio. Iku say what you know. Otu ngina efa ki yikwe. Please, if you haven't subscribed on this channel, please do so because I will be giving you latest updates. Iji anyamde mmadu ncha. Fe were buru bilonia. Na o ma nye mu ego ki were ego efe iri na aru. Nya ogwu ayi na agwota pastor ayi na eme that what do you call yourself? Spiritualism. Ebo. Yeah, that's your spiritualism. Ama nye mu ego ye ji maintain yourself. O nwere esi ka ngwa unu. Onye ọbụla ifuru emere nhagobe ada aghọta ihe ọ na-arụ ebe ahụ gobere ya. Mana onye ọbụla ifuru na-azụ okpukpe okuchi ya kpọrọ ya. Ịkụgharị aka n'ụzọ ọ na-ebe ife ọ na-ebe. Ịghọta. So agara m across of the video. Wee sị ka ngwa unu na unu Emeka Tami ya update ka enye update ị na-ekwu mgbe ọbụla ka ịtachi ọsa. Ịnwe ya n'ọrụ ego bere ego ka eji atachi ọsa. Bịa ka enye update. Ka enye update kwụsị ịtachi ọsa. Kwụsị ịtachi ọsa na ejighị ego eji atachi ọsa. Eme ọkanga. Enyere chapter 1 verse 18 or Enyere. Say what you know. Say what you can defend. Please share this video and subscribe to this channel. Thank you for watching.